This is our Uchu and Awele soap. This one now ga-asa gị ụchụ, Ma wetekwalụ gị ihe ọma. Onye na-azụ afịa ga-eyuzu nwe ya. Onye na-alụ ọrụ ga-eyuzu nwe ya. Nke a bụ our single portion of Uchu and Awele soap anyị. This is the double portion of it. Nke a kwa awele powder eji ekwubi okwu. Nke a for favor and good luck. So ọ bụrụ na ị chọọ ncha ndị a ma ọ powder, idere m ozi na Messenger, i wee sachapụ onwe gị ụchụ ndị a ka ị dịkwa ọcha, ka ụzọ gị na-aga.